Go again, can do video. There many. And the United Brothers. Why? Banakwano. Ha! I heard you, Amokwe. Uje? Banakwano zo. Oh? Abata life ị na-agwa ebe iche sere na-agwa ya ebe ị nọ n'ụwa niile mee ka anyị mata ebe ị nọ yekwela efe gwa ya bụ shi esirela anyị ebe ọbụla nọ n'ụwa niile gwa ya ebe unu nọ anyị nọ be n'ebe ode n'igwe ọ be n'ebe ode n'igwe bụ anyị nọ ha ọ dịka onwe ha ndị nọ live tata ha daa kọmentị ọ gịnị Amokwe wele mawu dị iche iche ọmawo ndị United Brothers anyị nọ live n'ebe ndị ode n'igwe Afor Michael ode n'igwe ọya kpere invite shi abịa ga abịa kpọkuo ndị bụ naanị yes watching emere wood aneke all live and direct live update be ndị ode n'igwe bụ anyị nọ kita akụrụ bịa ọkpara uzileke ọka ọ dị aneke kesịrị demenu wayo ọ ka esi eme ọya ekwe na ahụ ikpo Amokwe siri ike direct live and direct na-ewu abụba nọ n'ụba ahịa na-eme mmanwụ na-abịa chakwa n'ihu mma ọkwa ihe agwagwara unu na ọchụ ahụ dị isi ga-adị egwu wachi na-emere wodo aneke machi bụ ike ọyị ya na-eme na anyị na-ekene unu ọchụ ahụ dị isi ga-adị hot ma ọ dị iche iche anyị ga-egosi unu ya mmiri na-enye anyị nsogbu si nsị ụtụtụ mana mmiri akwụsịgworo anyị ejidegwuo watching from St. Vincent, that's good. Afor, alụla n'ụmụ ode n'igwe bụ ihe anyị nọ n'ọjị Amokwe ọnụ nke ọzọ Onowu Godwin ode n'igwe Afor Michael ode n'igwe ọ nọ USA ọ ya zitere ndị mmọnwụ ka ọ bịa gụọ ọhụrụ nkolobe ya na ịnata ha abụghị excuse ị nwere ike isend ndị mmọnwụ ha eje bunu jee mụọ yala Oyawa Okoli Christopher live and direct ka a na-agwa gị na ọ na-eme live kịta na ọchụ ahụ dị sie ọ sagwala ọkụ obido
Mmanwụ ka ifo uje m ga-ahụ nnukwu mmanwụ jeekwe na YouTube ọ YouTube ka m ga-anọ Muslim mbacha life ebe a n'ọzọ YouTube onye ọbụla jee YouTube ịsaachị Amokwe Community TV na YouTube ikilike subscribe ebe a ka anyị ga-anọ most of our life mfụwo station nkịta maka anọ cross country so make sure na ijego na YouTube jee saachị ya na maka ebe a ka m ga-abazi life Obinna na-ekene gị Obinna na-ewe m ahụ oi Mbarike one agike na-anọ na YouTube anyị ọkwa gị mereziri onwe gị Amokwe Community TV YouTube jee ebe ahụ nkịta ebe a ka anyị na-eswitch to YouTube na live jee na YouTube jee banye